Igbo ka eje kwado Peter Obi. Igbo pụtara ya eberebe ekwe dịka ekwulu n'ama. Igbo ka eje kwado Peter Okwute. Ndị Igbo pụtara na-echewu Igbo anya ka kwụ n'ama Igbo. Ndị Igbo pụtara na-ekwe dịka ekwulu n'ama. Onye agba n'ọsọ nwoke na nwanyị ka mụ na-akpọ. Ịbụla onye Igbo pụtara ka kwado nke bụ nke anyị. Ka ije kwado nke bụ nke anyị n'elu. Ajụjụ m na-ajụ onye okwu na-agbabi ya ọ na-achụ nta oke. Eberebe gbuwe na-echewu Igbo anya ka na-ebe ọkanga. Ndị Igbo pụtara ka je kwado Peter Okwute. Amali m ọfụma na ụfọdụ n'ime anyị na-emezi ngana maka agba mbụ otu n'ogwe. Agba bụ otu n'ogwe ọ na-abụzi ogwe ka adịla akị mana o nwere ibe m na-ekwu. Ndị Igbo nulotekwe na ibe niile nwere oge. Nwa mụlụ ọbụ na ọ gadolila ọdụ wee gbebe igbe. O gbebe igbe wee kwụrụ ọtọ. Ọkwụrụ ọtọ wee gaba ije. Ndị ọcha wee sụọsi si na everything nwere prosesi. Ndị Igbo pụtara eje kwado Peter Okwute. Awụlụ m ndị na-ebunyele afọ ka nwaanyị dị ime si na aba bụ siti boys. Ị na-anụkwu ibe m na-ekwu. Unu gbakwa n'ụlọ ka ije kwado Peter Okwute. Peter ejebe ego, Peter ejebe ego, Peter ejebe ego. Onye si na Peter ga-ejero aja jụla akpa ju onye anya. Otologbo onye na ndụ ugbu ya n'ọnwụ. Onye ọbụla chọrọ ọdịmma ndị Igbo, onye ọbụla chọrọ ọdịmma Naịjirịa na-atụnyeli Peter Obi. Anyị ga-eje na 2027. Ọrait ebego na nke asụrụ asụ onye ka mụ na-ekwu. Okwudukwudu nwa nsụgba ọma mbala ya ka na-ebe akwa n'ezi. Ndị Igbo pụtara anyị. Nnekwu na obele na nnekwu, ụmụ nwoke na ụmụ nwanyị. Unu pụtara anyị 2027. Ọkwa Peter ga-achị, Peter ga-eje, ọkwa Peter ga-ejela anyị. Ihe odezulu ewee ihe okokoko. Peter kwadobe na anyị ga-eje ọzọ. Peter kwadobe na anyị ga-eje ọzọ. Peter kwadobe na anyị ga-eje ọzọ na anyị ekwughị n'azụ. Peter kwadobe na anyị ga-eje ọzọ. Peter kwadobe na anyị ga-eje ọzọ. Peter kwadobe na anyị ga-eje ọzọ na anyị ekwughị n'azụ. Power Peter edewego.